Tata bụ ụka nke abụọ n'oge olileanya onye nzọpụta afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị niile ebe ọbụla ha nọ na anyị na ha ga-aka ụka tata. N'aja nke maasị tata, ndị nne ICW na-ayọ amara Chineke na ngọzi ya n'isi ndị otu ha na ezinụlọ ha, na-ayọkwa na site n'aka nne anyị dị asọ bụ Virgin Maria ka ọrịa nke anọ bụ COVID-19 bụ ka ọ laa ọsịsọ. Tony na Emma Ikebụrụ na ezinụlọ ya na-enye Chineke ekene, na-ayọkwa ebumnuche Anthony Ikebụrụ, Emma Ikebụrụ, Josephine Agbuenu, Chijioke Ama na Uju Ọnwasanya bụ ndị nke na-elote mgbe eji were mụọ ha. Emma Ikebụrụ na-enye Chineke ekene, na-ayọkwa ebumnuche Charles Duruji Jr. na Ụzọamaka Ezechukwu, ndị nke na-elotekwa mgbe eji were mụọ ha. Aloy na Eukeria Udeze na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene, na-ayọkwa ebumnuche ha na ihe ndị ọzọ niile ha bụ n'uche. Meg na Siwayomakụ na ezinụlọ ha na-enye Chineke ekene maka nwa ọfụ nke batalụnụ Chigoziri Elijah Omakụ, onye nke amụrụ nwanne nya, wee na-ayọkwa ka arụ isi ike nke nne nwata, nna ya na nwata na onwe ya. Ezinụlọ Akọ na-ayọ nchekwaba Chineke, wee na-ayọkwa maka mkpụrụ obi Patrick na Patricia Akọ. Osi na Nneka ụfọdụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Frederick Okwudoba, Marcelena Okwudoba, Reverend Father Augustine Ututo, Dominic Ufondo, Silas Okeke na Justin Okeke. Ezinụlọ Ufondo na Okolue na-ayọ maka mkpụrụ obi Father Julius Ututo. Ezinụlọ Fidel na Nhunna Osuji na-ayọ maka mkpụrụ obi Father B.A.A. Osuji, onye nke nwụrụ n'Ọktoba 24, wee na-ayọkwa Johnny Messies maka ndị niile ya eje njenje ịkwanyere ya ugwu ikpeazụ. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtara, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. What
Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnne na Kristi, anyị na-ekelekwa anyị niile etu anyị si nwee ike nọkọkwa ọnụ ọzọ ife Chineke n'ụka nke tata, ụka nke abụọ n'oge olileanya onye nzọpụta, oge Advent. Ọ bụ site na amara nke Chineke ka anyị ji enwe ike ịgbakọ, anyị were ekele Chineke na-ayọkwa nchekwaba ya na odudu ya oge ncha. Agbapụtagoro anyị ndị na-anyị ebere anyị n'ụzọ pụrụ iche ka anyị tinyezienụ mma anyị ndị ọzọ ga na-ayọkwa Chineke ka nsogbu anyị nọ n'ime ya bụrụ nke ga-akwụsị ọsịsọ. Ka anyị kwadozie onwe anyị nke ọma maka nnukwu ememe nke Yukarịstịa site n'ihe mgbaghalụ na oriri nke Chineke. Meere anyị ebere biko Onyenwe anyị, n'ihi na anyị emehiere gị. Gosi anyị ebere gị Onyenwe anyị, nyekwa anyị nzọpụta gị. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, nna nke ebere, ebe anyị ji aṅụrị agbago ọsọ ịnabata Kristi nwa gị, biko wepụrụ anyị ihe niile na-anọchiri anyị ụzọ iji aṅụrị anabata ya, ka anyị wee keta oke na amamihe ya iji binyere ya na aṅụrị nke eluigwe. Onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Ugbu a Chineke unu ekwuola sị, kasienụ ndị nke m obi, kasienụ ha obi. Gwa Jerusalem okwu ruru ya obi, kpọọ ya oku, kọrọ ya n'oge e nyere ya maka ịgba ohu agwụna. Na-akwụ n'ụgwọ njọ ya, na ọ nata n'ọpịpịa mmaji abụọ n'aka Onyenwe anyị maka arụ o mere. Otu ọnụ na-eti mkpu sị, kwadoronụ Onyenwe anyị okporo ụzọ na mbara ịkpa. Gbuoronụ Chineke ụzọ awara awara, guzoziri eguzozi n'ime ọzara. Kpojupụtanụ ndagwurugwu niile, kọrienụ ugwu ukwu na ugwu nta. Meenụ ka mkpọmkpọ ala dị larịị, ka ugwu n'elu na ugwu n'ala ghara n'otu, ka ebe gbagọrọ agbagọ guzoziri eguzozi. Mgbe ahụ a ga-egosi ebube Onyenwe anyị, mmadụ dum ga-ahụ ya, n'ihi na ọnụ Onyenwe anyị ekwuola ya. Gị onye ozi ọṅụ Zayọn,
gbagoro n'elu ugwu ukwu dị elu, gị onye ozi ọṅụ Jerusalem, were oke ọnụ tie mkpu na-atụghị egwu ọbụla, gwa obodo niile nọ na Juda. Chineke unu nọ n'ebe a. Nee ka Onyenwe anyị Chineke ji ike ya na-abịa. Ogwe aka ya na-emeri ihe niile, ka ha nọrọ n'okpuru ya. Ụgwọ o ritere na mmeri so ya. Ihe o ji akwụ ụgwọ mmeri bụ ọ dị ya n'aka, buru ya ụzọ na-aga. Ọ dị ka onye ọzụzụ atụrụ na-azụ atụrụ ya. Ọ na-ekuru ụmụ atụrụ ya n'aka, na-akpọkọta ha, bịakwa na-agụrụ ha n'ezi obi ya, na-edute nne ha ebe ha ga-ezuru ike. Okwu nke ose bụrụ ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Zanụ ya. Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Aga m anụ ihe Onyenwe anyị Chineke na-ekwu, olu na-ekwu maka udo maka ndị nke ya. Enyemaka ya nọ ndị na-atụrụ ya egwu nso. Ebube ya ga-anọgide n'ala anyị. Nyekwa anyị nzọpụta gị. Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Ebere na eziokwu ezukọtala. Ezi omume na udo ebiela ọma. Eziokwu ga-esi n'ala ebulite, ikpe nkwụmọtọ esi n'eluigwe na-eledata ya. Nyekwa anyị nzọpụta gị. Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Onyenwe anyị ga-enye anyị agamnihu. Ala anyị ga-amịta mkpụrụ nke ukwuu. Ezi omume ga na-aga n'ihu ya. Udo wee na-esota na nzọụkwụ ya. Nyekwa anyị nzọpụta gị. Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị.
ịghọta n'akwụkwọ ozi nke abụọ Pita dị asọ dere. Ndị enyi m, unu echefukwa na ihe a na n'ihu Onyenwe anyị otu ụbọchị nwere ike ijupụta na nnukwuru nnu afọ. Nnukwuru nnu afọ dị ka otu ụbọchị. Onyenwe anyị anaghị egbu oge n'imezu nkwa o kwere, dịka anyị si kwuo na mmadụ na-egbu oge. Kama o ji ndidi na-ebi unu niile, maka na ọ chọghị ka e nwee ndị furu efu, kama ọ chọrọ ka onye ọbụla gbanwee ụzọ ya. Ụbọchị Onyenwe anyị ga-abịa ka onye ohi. Otu ugboro ka mkpọtụ ga-ahịọ, mbara igwe efuo, ihe dum ekere eke ga-agba n'ibe n'ibe nwụrụ ọkụ. Ụwa na ihe niile nọ n'ime ya ga-agba ọkụ. Ebe ọ bụ na ihe dum ga-esi otu a gwụọ, unu kwesịrị ibi ndụ na-arụghị arụ na ndụ dị asọ. Ebe ọ na-agụ unu oke agụụ n'obi ka unu na-eche ụbọchị Chineke ahụ ga-abịanụ, mgbe mbara igwe ga-efu n'ire ọkụ, ihe niile ekere eke wee gbazee n'ekpomọkụ ahụ. Ihe anyị na-eche bụ ihe ahụ ekwere na nkwa, eluigwe ọhụrụ na ụwa ọhụrụ ahụ. Ebe ahụ ga-abụ ụlọ obibi nke ndị ezi omume. Ndị enyi m, ihe ọ pụtara bụ na ugbu a unu na-eche nche. Unu ga-agba mbọ niile unu nwere ike iji bi ndụ na-ebi ọrụ ma ọ bụ ntụpọ, ka o wee chọta unu n'udo. Okwu nke ose bụrụ ụwa. Dozierenụ Onyenwe anyị ụzọ, meenụ ka ụzọ ya guzozie. Mmadụ dum ga-ahụ nzọpụta Chineke. Alleluia, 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 Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Mark dere.
na mbido oziọma nke Jesu Kristi nwa Chineke edere n'akwụkwọ onye amụma Aịzaya sị, lee, aga m ezite onye ozi m ka o bute gị ụzọ, ọ ga-akwadoro gị ụzọ. Otu olu na-agbọ n'ịgba, kwadonu ụzọ maka onye nwe anyị, meenụ ka ụzọ ya kwụrụ ọtọ. Ọ bụ otu ahụ ka Jọn onye omemmirichukwu si pụta n'ime ọzara na-ekwupụta mmirichukwu nchegharị maka mgbaghara nke mmehie. Judia niile na ndị Jerusalem dum chọrọ ụzọ gakwuru ya mgbe ọ na-eme ha mmirichukwu n'osimiri nke Jọdan. Ha kwupụtara njọ ha. Jọn jiri akpụkpọ ịnyịnya kwa uwe, nri ọ na-eri bụ ụbara na mmanụ anụ mmanụ aṅụ dị n'ọhịa. Mgbe ọ na-ekwu okwu Chukwu, ọ sịrị ha, enwere onye na-eso m n'azụ, onye ahụ ka m ike, nke na-etosighị m ibu ibere n'ala tọpụ eriri akpụkpọ ụkwụ ya. Ejiri mmiri mee unu mmiri Chukwu, ma ọ ga-eji mmụọ nsọ eme unu mmiri Chukwu. Ozi ọma nke ose bụ ụwa. Ka anyị si ozi ọma nke anyị na-enweta mgbaghara nke njọ. Anyị ezukọkwa ọzọ tata. Okwu nke si n'akwụkwọ nsọ, okwu nke Chineke, okwu Chineke. Anyị na-asị na okwu Chineke bụ okwu na-enye ndụ, dị nwenụ na Chukwu, mee obi mmadụ ka okwu gị bata. Amen. Okwu Chineke wee na-ekwu maka onu, the voice, onu nke na-ada n'ịgba, nke na-ada n'ime ọzara. Kedu ihe onu ahụ na-ekwu maka ya? Ọ sị, si mee ụzọ nke ose bụrụ ụwa ka ọ kwụrụ ọtọ, si mee ụzọ nke onye nwe anyị ka ọ kwụrụ ọtọ. Ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ nke onye amụma Aịzaya na ozi ọma nke Mark na-ekwu maka ya nwa bụ onu, the voice, onu nke Chineke nke na-akpọ anyị oku na ndụ anyị mgbe niile. Nchaluche anyị wee bụrụ kee ka anyị si ege ntị n'okwu na n'onu nke Chineke na mgbazili si na nkụzi nke Chineke apụta. Onu, the voice. Enwere ọtụtụ olu dị iche iche na-agba anyị oku, na-echere anyị aka mgba. Ha dọọ anyị ebe a, ha dọrọ anyị gaa ebe a. Ideas dị iche iche, information, a sị na kịta bụ information age. Ọtụtụ ihe ọ ka nkụ, ọtụtụ ihe o wee dị mbadisi ike mgbe onu niile a si ebe dị iche iche abịa ka anyị na-ele n'ime ha kedu nke bụ onu nke Chineke. Maka na anyị na-ekwu na ihe niile mara mma abụrụ gịnị? Ụlọ ọkwa ndị Igbo na-ebe a. Amen. Ka anyị chọọ ihe niile mara mma abụghị ọlaedo. Akwa ka anyị si ekwu ya. Ihe niile mara mma abụghị ọlaedo ka ọ. So onu a niile na-akpa anyị, onu a adịrọzi n'ịba, ọ dịrọzi n'ebe tere aka.
onu a dị na pọketi anyị kịta na pọketi anyị ma ọ agba anyị ji bịa ụka ma ọ na moto anyị onu selfonu right ịpụta ụtụtụ ya ka ị na-ebu ụzọ eje egba ihe onu ahụ kwuru onu selfonu ụtụtụ ya ma ka a na-ebu ụzọ jee ka a mara ihe o kwuru ka a mara nke dị kọrent onye kpọrọ anyị na onye akpọghị anyị na onye hapụrụ anyị meseji na onye si nke a ibi tupu anyị anaba n'abalị onu ahụ ka anyị na-eje ka anyị marakwa nke ọ ga-ezi anyị ụmụnne na Kristi efu na ihe a bụzi ya bụzi ihe na-adọgbu ndụ anyị teknọlọji onu si na teknọlọji abịa ọ dịrọzi n'ịgba a sị na onu nọ n'ịgba kịtazi ọ na anyị nso a na-ekwu sefụrụ a na-ekwu soshal Twitter Instagram ihe niile onu wee na-agba anyị ihe ọma ka ọ bụ teknọlọji bụ ihe ọma anyị na-asịga anyị nọdụ n'ọka nka ka anyị nọdụ anyị nọpụga wee fụ ihe ọma na-aga ana m agwa ụnụ na anọrọ na-aga a ga-enwe mgbe ụgbọ anaghị nwa anyị na-anya machara mma ọ ga na-efezi efe if you can imagine it you can actualize it etu ọpụla si efe n'elu private car ga-awụzi ụgbọ na-efe efe ka ọ amen kedu ịma bụ na a ga-enwe selfon nwee smartphone nke enyeze pikchọ onwebụla ochie maka oge fonu pụtara ọfụ ka ọ dị fon anyị ji na pọketi ọkwa agba igwe ka ha gbara ọ dị ka Nokia ka e were mgbe ahụ Nokia onye gụrụ egwu ji wee sị na ọ na-ahụ ndị nwere ego mmechi ihe na ha agbarakwa osirila Nokia maka mgbe ọ hụ nnukwu ihe onye nwere Nokia so na ndị kịtazi nwatakịrị na-eje na-abanye elementary school nwere o nwere smartphone so mgbe teknọlọji ihe niile a na-abịa onu niile asị ebe dị iche iche na-abịa na-agba anyị aka anyị na aka ebe ọ karazi ebe ụmụaka anyị nọ maka na onu ebukazi ke ka anyị si echekwa ụmụaka anyị na onu anyị niile si ebe dị iche na-agbọ ha ọ na-abụ ndị okenye enwetụgo jọjimenti ị na-agbakọ na nke eziokwu na nke bụ asị maka na ihe niile juru na soshal midia ihe niile dị n'ịntanetị na ịsa anya mmiri ị gaghị amasị nke bụ oji na ọcha ị gaghị ama nke bụ eziokwu na nke fake news ọkwa ka esi ekwu kịta na nke fake news na nke bụ just ọ bụrụ ya bụ ọnụ dị iche iche na-akpa anyị oku n'oge dị ugbu a ọ mmepe bụrụ ihe mara mma ka ọ bụ mana ajụjụ bụrụ kedu ka anyị si eji ụkwụ achọ ihe dị na mmiri kedu ka anyị si eji efifie were achọ ewu ojii tupu chi ejie kedu ka anyị si enenyere ụmụaka anyị anya ka ọ bụ igote selfonu nwa gị nye ya ịntanetị nye banye ya wee gaba ma ọ bụ kọmputa dị n'ụlọ ka isi enye anya n'onu a niile na-akpọ ndị youth and young adult ma ndị okenye onu a niile obuka ka esi ere ka a mara na ha nakwa achọpụta nke bụ ezigbo onu nke bụ onu Chineke onu nke na-eduba na ndụ na-eduba na amamihe na ezi mmụta ụmụnne na Kristi ana m echekwere na ọ bụ ụdị dịta ka anyị ga-enebanye anya oge niile mgbe onu a na-agba anyị ọ bụ na agọdụ nsogbu enwere ugbu a nsogbu korona pandemik a ọ na-agawanye n'iru kịta n'ebe anụnwa anyị nọ dị ka anyị si ege na news ibi na asịzi na kịta na ọ ka njọ kịta
karịa oge o bidoro. Ụnụ agwa anụ ya ya ọtụtụ ihe nwere ike iso bute bụ na onu ndị mmadụ na-ege. O nwere ndị na-ege onu na-asị na ihe nwa akwara eziokwu. Ọrịa e nwere ndị na-eme ka enwe ihe na-emenụ ihe wee na-eme, maka na ọ bụ na mmadụ ncha jikọọ ọnụ kee nkwụcha sọ ihe niile e kwuru ka a sọ n'ihe nụnwa. Ana m echekwana na a ga-enwezigbo agamniru. Mmadụ ncha jikọọ ọnụ na-ege onu na-asị ka a na-eke nkwụcha na-asọ ihe niile, ọ ga-enyere anyị aka. Mana ụfọdụ achọghị ige, ụfọdụ na-ege onu nke, ụfọdụ na-ege onu nke ọzọ na-asị na-enwe ihe na-emenụ, na nsogbu adịrọ, nsogbu bịa dị. Anyway, ihe ọgụ nke abụọ wee na-agwa anyị nke si na akwụkwọ Pita dị asọ dere na-asa anyị wee na Chineke bụ onye ndidi. Na mgbe nụnwa anyị na-ege onu a niile, onu a na-abịa aka na aka ebe na-abịa na Chineke na-enwere anyị ndidi, dị nwenu, dị ebere, dị ịhụnanya, ọ naghị ewe iwe ngwa, ebere ya ebuka. Amen. Na o ji patience, oyibo soro ya sị na patience n'oyibo, na ọ na-enwere anyị ndidi, ji nwayọọ mgbe anyị na-anavigate ihe a niile na-echere ya ka mgba. Asa dị nwenu, maka dị nwenu na nnukwuru nnu arọ dị ka otu miniti ma ọ bụ otu ụbọchị. Anyị ga-asị na otu ụbọchị na-ebe gị ka mma karịa nnukwuru nnu ebe ọzọ. Sị na 1,000 years is like a day. Maka na Chineke enwere mbido nke ọ na-enwe njedebe, bịa bụrụ onye okike na osebụwa nke ihe niile, ka anyị si wee gụ na katikizim anyị. Asị na ọ na-enwere anyị ndidi, mana mgbe ọ na-enwere anyị ndidi, ihe ọgụ nke abụọ gwakwara anyị sị anyị na oge anyị pekwere mpe, na anyị enweghị oge niile nọ n'ụwa. Our time is limited n'ụwa nụwa. So ka anyị mgbe anyị na-ege onu nụwa ka anyị jizikwa ike chọta nke bụ ezigbo onu, chọta nke bụ onu Chineke, onu nke na-eduba na ndụ. Onye nwe anyị nọnyere ụnụ. Ekwe n'otu Chineke na ji ike niile, onye mere n'igwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ na amụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ, eme ihe eme, ya na Nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, wee ọrụ na Virgin Maria site na mmụọ nsọ abịa mmadụ, abịa gbagbuo ya n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọrọgọ n'eluigwe nọ n'aka nri Nna, ma ọ ga-abịa echi ọzọ n'ebube ya, ibe na ndị nwụrụ ọnwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, enwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, ya na-ese bụrụ na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu, n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Amen. Ụmụnna na Kristi, okwu nke Chineke na-agwa anyị ka anyị jisie ike wee na-achọ iru nke Chineke, na-achọ onu nke Chineke. Ngwa ka anyị kọsa Chineke mba anyị gaa. Maka ụka, ọ kacha n'oge nke a dị nsọ, anyị na-akwado ọbịbịa nke onye nwe anyị. Ka anyị were ndụ anyị na-agba akaebe banyere Kristi site n'ijupụta n'ọṅụ n'ime Kristi.
oge niile. Anyị arịọ gị dị nwe anyị. Gị nwe anyị nụla ahịhịa anyị. Maka obodo anyị bụ Amerịka, ka anyị were mmụọ onyinye na-enyere ndị ogbenye na ndị nọ na mkpa aka dịka ezi ndị otu Kristi. Anyị arịọ gị dị nwe anyị. Gị nwe anyị nụla ahịhịa anyị. Maka ndị ọrịa na ndị okenye nọ n'ime ọgbakọ okwukwe anyị a bụ St. Eugene, ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka ha na-enweta nkasi obi na agbamume n'ime ịhụnanya nke Chineke. Anyị arịọ gị dị nwe anyị. Gị nwe anyị nụla ahịhịa anyị. Maka ndị dara mba ime mmụọ ma ọ bụ ndị obi aṅụrị kọrọ ụkọ na ndụ ha, ka ha nweta amara ịnọgidesi ike n'ekpere ma nweta ike n'ime nlekọta na ịhụnanya nke Chineke. Anyị arịọ gị dị nwe anyị. Gị nwe anyị nụla ahịhịa anyị. Maka anyị niile na-anọkọ n'ime nzukọ ofufe Chineke nke bụ St. Eugene, ka anyị were otu obi na-ekpere Chineke ma na-enyekwa ya ekene oge niile n'ime ọnọdụ anyị niile. Anyị arịọ gị dị nwe anyị. Gị nwe anyị nụla ahịhịa anyị. Maka ndị kwere ekwe rapụgoro ụwa, ọkacha ndị anyị na-echeta na ajamasị tata, ndị nwụrụ n'ọrịa COVID-19, ka ha site na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebighị ebi na alaeze eluigwe. Anyị arịọ gị dị nwe anyị. Gị nwe anyị nụla ahịhịa anyị. Maka ndị ọchịchị ọhụrụ nke a họtara n'obodo anyị bụ Amerịka, ka Chineke onye bụ isi ọchịchị nọnyere ha, nye ha ezi amamihe na nghọta nke eluigwe, werekwa egwu ya gọzie ha. Anyị arịọ gị dị nwenụ. Gị nwe anyị nụla ahịhịa anyị. Maka obodo a mụrụ anyị na ya bụ Naịjirịa, nke nọ n'ọgbaghara mpụ na arụ dị egwu, ka Chineke gbataziere anyị ọsọ enyemaka. Anyị arịọ gị dị nwenụ anyị. Nụla ahịhịa anyị. Ebele ime obi ka anyị tiezie ebumnuche anyị ndị ọzọ dịgasị iche iche, ka anyị chedekwazị ụmụnne anyị ndị ele ebere anyị n'ụzọ pụrụ iche, ndị agbapụtagolo anyị na mmasị nke ụbọchị tata. Chedekwazị ụmụnne anyị ndị ahụ adịrọ, ndị ezinụlọ anyị ndị nọ na be anyị dị iche iche na ndị nọgasị na nnukwute nsogbu dị iche iche. Ka Chineke gbatara anyị niile ọsọ enyemaka, ka anyị bekwazị maka nkwụsị nke COVID-19 nke na-enye nsogbu, ka e nwee ike inwepụta vaccine ga-enye aka iji wee gbochie ya nwaba ọya ọsịsọ. Ka anyị bụzie ebere anyị niile tinye aka Maria dị ngọzi iji wee yọtara anyị ayịyọ. Ekele Maria, jupụtara na gracia, sị Bwana nọnyere gị, dị ngọzi etu ụmụ nwaanyị niile, dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị nje ayịyọ kịta na amalị ọnwa anyị. Amen. Oge onyinye. Chukwu nara
chụrụ Chukwu bụ onwe anyị ahụ na mkpụrụ obi anyị. Nara nna nara onyinye ụmụ gị, nara aja dị nsọ. Nara onyinye ụmụ gị, nara aja dị nsọ. Yọba n'ụmụnna m ka ji anyị na-achụbụrụ ị ga-amasị Chukwu na jike niile ịnara nọ. Onye nwe anyị nara aja n'aka gị maka otuto na ebe aha gị ya na maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ gị dị asọ. Amen. Onye nwe anyị na-arịọ gị nara aja na ekpere nke anyị ji umeala ehunyere gị. Ewepụ gị onwe ha anyị pụrụ ime, biko were obiọma gị gbata ọsọ chekwaba anyị oge ncha site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ, Onye kwara gị, welite n'obi enu anyị ewulite gị ya n'ebe dị nwe anyị nọ. ka anyị ndị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ. Anyị ga-enye gị ekele oge niile na ebe niile ọ na-adị nsọ. Chineke ji ike niile onye dị ụwa ta ụwa site na Kristi nwe anyị, onye jiri umeala bịa n'ụwa n'ụdị mmadụ, bịa mejuo nkwa ikwere mgbe ochie, wee meghere anyị ụzọ nzọpụta ebe ebe. N'oge dị ugbu a, anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ n'ebube ya, bịa wetara anyị mgbapụta na ikwere anyị na nkwa. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị: Ọ dị ngọzi onye bịara na aha onye nwe anyị. Hosanna, Hosanna, Hosanna. Na anyị dị nsọ ezi eso gị na-eri edu m nsọ, anyị na-ayọ ka ido onye ndị agha nsọ dịkwasa mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edu ya n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ wee achịcha. Ya ga-ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ m nke a, rie na unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Etu a ka o si mee mgbe ha chọrọ nye anyị asị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, onye ya ụmụazụ ya sị: naranụ m nke a, ṅụọ na unu niile, nke a bụ iko nke ọbara m, ka ọgba ndụ ọhụụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaalụ njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta nọ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Gosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ.
nna na ncheta nke ọnwụ na mbitere ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu na igwe na-efe gị anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ ndị nwụrụ anwụ na ihe nke ebube gị, biko mere anyị niile ebere ka anyị soro mara dị ngọzi ndị nke Chukwu, Josef dị nsọ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile dị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ya niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. ụmụnna ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna na anyị nọ n'eluigwe. Otu dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga ka anyị gbara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị a na-ayọ gị ose bụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na nje oge niile, anyị wee ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otuto ebebe ebebe. Onye nwe anyị Jesu Kristi, onye nwe ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Elekwana anyị na nje anyị, ka m lekwasị anya na okwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebebe ebebe. Udo nke osiri gbadoro unu mgbe niile. Feela nwanne gị aka maka ekele nke udo na ịfụnanya nke Kristi. Lee nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Tọsọ nke bata n'ime ụlọ m, ụlọ nsọ nsọ okwu, ka ahụ na ọbụla aka ichekwaba anyị na ndụ ebebe. Amen.
maka ịnata oriri anyị enwe sọsọ ofu line n'aka ndị m ebe a ndị ọcha ga-egosi anyị onye ọbụla unu esoro usoro ha nyere unu ya eji were bịa. Onye ọbụla chọrọ ịnata oriri so ofu line ka a ga-esi n'aka nne m.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ijirila nri nke eluigwe nyejuo anyị afọ, biko anyị jụ ma na-arịọ gị ka anyị site n'iketa oke n'ihe omimi nke a mụta iji amamihe wee na-eso ihe nke ụwa a, bịakwa jidesie aka ike n'ihe nke eluigwe site na Kristi onye nwe anyị. Amen. Anyị nwere obere ọkwa onemone anyị na-elotekwara anyị niile imejupụta nkwa anyị kwere, nkwa nke anyị kwere together in mission. Nkwa nke ọzọ bụ nke capital campaign. Anyị na-elotere anyị niile biko ka anyị gbaa mbọ hụ na anyị mejupụtara nkwa anwa. Ọ bụrụ na anyị na-eme ya obere obere, anyị agaghị ama mgbe anyị ji were mechie ya, mana anyị na-eyi ezu onye ezuru ọkwana ka ị were nwee ike ime ya. Ya bụ ka anyị gbaa mbọ one abụ na one ka anyị na-eme ihe were ganye mgbe anyị eji were mechaa nkwa anyị kwere. Anyị wee na-elotekwara anyị niile anyị bịa ebe a nụnwa ka anyị gbaa mbọ ụka anyị ya na-aga n'iru, mana anyị ya eso usoro ọbụla ndị ewepụtara na archdiocese, ndị city, ndị kaụntị, ndị steeti wepụtara oge ugbu a. Unu na-ege ntị na ihe dịka na redio na telivishọn, unu ya achọpụta na a na-akọwara anyị na ọya covid na ọ dị ka ọ na-echigha azụ n'ike n'ike na ọgbọ ohere ebe anọnwa anyị nọ bụ Los Angeles County na ebe ndị ọzọ na steeti ndị ọzọ dị na Amerịka. Ebe a anyị ga na-aka ụka anyị ga na-eme ihe niile anyị na-eme, mana anyị ga-eso usoro ọbụla ewepụtara ka anyị were na-eme ya. Anyị bịa ebe a ka anyị na-emekwa etu anwa, agbasakwa ụka. Ihe ọ pụtara bụ onye ọbụla anaba, ka anyị ghara ịnọkọ ọnụ kpaba nkata. Ọ bụ maka ọdịmma nke anyị, ọ bụ ndụ anyị, ndụ onye ọbụla, ndụ nke gị nwa, ndụ nke mụ nwa ka a na-azọ. Ka anyị ghọta ya etu anwa. Ihe dịkwa mma anyị emebe ka anyị si eme na mbụ. Anyị were ohere a wee na-ekene ndị niile na-enyere anyị aka n'ụzọ dị iche iche. Unu na-ene anya ndị teki, ndị akwụna anwụ ebe a, anyị na-ekene ha. Ka anyị kụpụkenenụ ha aka, ndị teknọlọji. Kwa ụbọchị, oge niile, ụbọchị ụka ọbụla, oge akpọna ha ya na ebe a mgbe tupu ebido ụka, ha ya eme ihe niile, agbasakwa ụka, anyị anacha, ha ewere jikọkwa ihe niile ha ji were bido. Ya bụ anyị na-ekene ha nke ukwuu, wee na-ekenekwa onye ọbụla n'ụzọ abụ n'ụzọ, ndị niile na-abịa ụka, ndị ụka niile. Ka anyị na-ezisakwa ozi na Igbo Catholic Community na Los Angeles, the parish anyị anwụbeghị, na ọ dị ndụ. Covid na-achọgoro ka anyị nwụọ, anyị ya anwụnụ, anyị ama anwụ, anyị ya na-aga n'iru. Ya biko anyị na-asị ndị na-eche mgbe Covid ya ana o were kunie, ya bịa ebe a ka o kpebe ekpere. Mgbe ndị Igbo ekpegide ekpere, Covid ya ewere ọsọ gbanarịfa. Ọ ihe anyị na-ayọnụ. So ndị nọ n'ụlọ na-eche mgbe Covid gwụchara ka o were fụta. Ọ bụ ịchọwakwa n'ihe ịjụba ajụjụ, ihe ị na-ajụ ewere fụta. Covid anyị na ebe a na-ekpesi na oya ana and oya ana. Anyị werekwa ohere a wee na-ekenenụ onye isi anyị bụ onye du anyị aga, ma mmiri ọ na-ezo ma anwụ ọ na-amụ, bụ onye isi ụkọchukwu anyị bụ Fada Jude Umeobi. Ka anyị kụpụrụ na ya aka. Biko daalụnụ. Anyị na-ekelekwa mmadụ niile dịka esi wee kene anyị, ekene anyị niile bụ ndị na-agba mbọ. Dịka esi gwa anyị parish anyị ka na-aga n'iru. Unu ma na anyị abịaghị ebe a
parish anyị na-aga nwayọọ nwayọọ ọzi ị na-ebi the parish up oge anyị bịara ọfụ agago mgbe e mere honeymoon kịta ahụzi ibuild up ọ dịrọ mfe ya ndị nọ n'ụlọ cheta na parish anyị ka dị ndụ ka anyị na-enye nkwado ka parish anyị wee na-aga n'iru mgbe niile. Anyị na-ekelekwa onye ọbụla ma dị n'ebe a ma dị na-ege onu anyị na be ha dị iche iche na-ayọ ngọzi nke Chineke mgbaziri ya na nchekwaba ya site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ ka Chukwu ji ike niile gọzie ụnụ Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsịgo. Ekele dịrị Chukwu.